ezigbo nwanne m, n'agbanyeghị ka ihu unu si dị obodo anyị na mbọsị taa, were ndidi wuo mkpụrụ ogige, n'ihi na nwayọọ nwayọọ ka eji aracha ofe dị ọkụ. Mata na fecha ọ gagarịrị na ụgwọ, n'ihi na ote aka o ji dị njọ ọ gagarịrị mma. Ejila maka ihe mmadụ ga-ekwu maọbụ ihe ndị mmadụ ga-asị maọbụ ihe ndị mmadụ ga-ekwu wee mebiere ngwa ọgụ site n'ikoro obi, maka na chi jiri eji ga-abọrịrị. N'ezie, mmiri zocha anajarịrị. Nke bụ eziokwu bụ onye ezi omume nwere olileanya na ọ ga-adịrịrị mma, maka na ije ụwa bụ ekpebere okpukpere, n'ihi na obi dị ọcha anaghị atụ ụjọ n'ụzọ, maka na onye ọ ga-abọrịrị. Ya bụ mkpụrụ ndidi ibidorori ụwa ga-abịara gị mwute mmiri dị ma wetere gị mwute ngozi echi. Ya bụ, ana m asị ka izu ụka a mara gị mma ma wetere gị ihe ọma n'ebe ọ pụrụ iche. Mata na ihe omume nke a si na aka ezumezu Igbo na-abịara gị. Aha m bụ Onowu Ezeugo Chinyere. Daalụ maka izulere anyị. Biko mepee ndị Igbo na-akpọ sọskripshọn ma sonyere anyị n'ezumezu mgbe ọbụla.